Umu Eliza kwenu. Yeah. Kekunu me. Nebu yogi ka igba pioso iwewe n'unu. Oh? Ke ya na-akpọ ya n'Igbo. Lemon glass. Ya na-akpọ ya bụ achala oyibo. Ịkpọkwana ya achala oyibo, ịkpọ ya achala isi ọma. Ọ ka isi akpọ ya achala isi ọma maọbụ achala oyibo. Kekwana ya na-akpọ nke a n'Igbo. Kukumba. Ya akpọ n'iyo na akwụkwọ asụsụ Igbo ka ya na-asụ. Oh? Ihe anyị na-akpọ ya bụ ngọpụ ala. Ọ bụ mgbe m kụziri ihe ọ dị nka m akpọtachaghị ya ọfụma mgbe ahụ. Ya na-akpọ ya bụ ngọpụ ala. Ka anyị gaa n'ọzọ ka ịkwana ihe anyị na-akpọ nke a n'Igbo. Grinu. Grinu. Ọ ya nwa. Ọ bụ green ka anyị na-akpọ. Ihe anyị na-akpọ ya bụ inine. O inine. Nke ikpeazụ bụ nke a. Ka ihe anyị na-akpọ ya. Ihe anyị na-akpọ ya bụ ahịhara. Ahịhara. Ịmụta gị ya? Kwuo ahịhara. Kwukwa ahịhara. Ịmụtala ya kịta. Ihe niile a nkụzi ọkwa ịghọtara ya, ịmụtakwara ihe? Gwa metụrụ m aka n'akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsakwanụ n'ozi a ma sonyekwenu Nwaada ka ọ dị n'ụbọchị ọzọ. O nwee mkpụrụ okwu ọbụla unu chọrọ ịma n'Igbo, deere m ya na ngalaba okwu. Mfu ya enwere m ike kụziere unu. Gwa ka ọ dịnụ.